Mgbe anyị ekele m unu. Tata anyị na-eme ife ndị oyibo na-akpọ New Yam Festival, ife a na-akpọ ime iri ji. So ụmụ nwaanyị na-ebe a sicha ife dị iche iche. Anyị nwere different, a na-akpọ variety, nke ndị oyibo na-akpọ different variety. So nwaada anyị, ka ebe anyị nwere ebe a osikapa a na-akpọ ya jollof rice, ma ọnụ oyibo bụ osikapa. Zie anyị ọzọ nke ọ gịnị? Nke a ka a na-akpọ, ndị oyibo na-akpọ fried rice. Nke ọzọ gịnị? Anụ ọkụkọ ya, what ndị oyibo na-akpọ hard fried chicken. So let's go. Okay, ebe anyị nwere ebe a. So ihe oriri esere ese. So in English, this is garri and this is oatmeal made